Igbo wụrụ m Igbo ndị ọma ekene m unu aha mbụ Ọkụchukwu Kafọ achọrọ m itinye afọ Igbo maka afọ m ka ọ bụ iwe were afọ m bụ Precious Ọkụchukwu Kafọ mana ọkịta ka ncheta isi nri wa ọkụ isi nri iji nye m ọkụkọ m gotere wee si nri eji ọkụkọ m gotere wee si nri ga mmalụ na ha bunye m aka nnata na mgbe ibe eje tinyere m nri tinyere m akpụrụ ọrụ ọkụkọ ya na eke akpụrụ ọrụ eke ya na agbara ọrụ ọkụkọ akpụrụ ọrụ ya na eke ya alụ emenụ n'oche ndị fọ unu anụgozinu Ọkụchukwu atakwa na akpụrụ ọrụ ọkụkọ ya na eke ya ka na ife ya eme ndị eredọkọ atụnyekwu ọnụ maka na dụrụ okwu kwuchaa alụ emenụ n'oche ndị fọ ịtala akpụrụ ọrụ ọkụkọ nsị si na ịtala akpụrụ ọrụ ọkụkọ ndị be anyị unu anụgonu biko ya gwakwa unu ịta akpụrụ ọrụ ọkụkọ na eke ya ọkwa gizad onye a na ịmara na nwaanyị ara ata akpụrụ ọrụ ọkụkọ ya na ya bụ gizad ikwu nke a bụ mgbe gboo na ndị be anyị ọrụ ife a bụ ebe na-esela Awụsa n'Igbo ọkwa ife a bụ nyanwa na-esela Awụsa n'Igbo ọkwa na ife a unu afụgozinu ọ tara akpụrụ ọrụ ọkụkọ ya wee na-ekwuzi wee sị m nọọ ife ndị gboo amarakwa m ife bụ ife anyị na-eme kịta anyị si nọọ ife ndị gboo ife ndị gboo na ọbụrụsị ya ma bụ ka anyị ji ya were ọrụ ya ka ndị biko ụmụ nwaanyị ibe m unu ewe n'iwe na obodo anyị bi ka mmadụ ka anyị na-asị na ndị Igbo na-asọ nwaanyị iri eke ọkụkọ na ịma na ebe anyị ike ọkụkọ dịtị na-atọ ezigbo ụtọ onye maka ihe riwe dị ya ama ya aka niile na amaghị mma akpọ oge mgbe ahụ biko na aka njọ ụlọ gago nke bụ na nwaanyị bụ otu gburu ọkụkọ eji wee si nri o wee taa akpụrụ ọrụ ọkụkọ taa eke ya wee sị na ọ gago eziokwu nna nke achakwa mba alụ emenụ n'oche ndị fọ onye si gị mee amụka ọ na-ata mba anyị akpọrọ gị ohu nzukọ ụmụnna anyị etinyekwu ịma na ọ na vileji mgbe gboo mba ọkwa m bute nke a na m ji ejuba ma origo nri anaghị n'ogbo ọkọrọ ebe ma bịa taa akpụrụ ọrụ ya taa eke ya ịma na ịbụ ụmụ nwaanyị anyị na-awọchi wet anyị o nwere ụmụ ife anya ahụ erigasị ịghọtago na nke a bụ just ihe mmụọ fili nọọ ife mmeri na ya bụ ọkụkọ ga-arapụrụ fa nke ọzọ ndị be anyị abịago ife na ya bụ na Ọkụchukwu emesịa ka atụnye okwu ọnụ maka na ihe akọrọ ụmụnna kọrọ inyom gị ife iji wee taa akpụrụ ọrụ ọkụkọ wee taa eke ya mana n'agbanyeghị na ịnụ mana ka anyị nọrịa bụ oge anyị wepụta iji wee nọrịa ana ife niile anyị na-ekwu n'ime ya ka anyị nọrịa bụ okwu akpụ n'ọnụ nke kasị wee dị ọkụ anyị na-etinye okwu ọnụnụ ka anyị fụ ka o si wee gaa ndị be anyị na-ekwukwo n'okwu ya maka sọbsidi na ka ife si wee gaa na ụlọ oge ndị si na ya azụ ọchịchị na-azụ wee na-ekwu ka ife unu ya emere anyị ya mara ebe ha kwuru na ya eme nwanne anyị nwoke si na eruru ya na ya ewepụ ya bụ sọbsidi ọkwa ezigbo ife na okwuru ajọ ekwu mana ife mezi ya bụ na ka emesizi basị na ebe azọkwalụ n'ọfa maọbụ ofu nwoke wee mara jijiji wee jee nnọọ bụrụ maikrofon rachagide ogbuo ya wee sị na wee sị ya na ewepụ ife anọ ndị fani a na-alụkọ ka a na-ekwujozi sị ka ife kpata eji wee bụrụ nọọ ife a ka a ya ewepụ na-atụghị alụ o wesịrịkwa Peter Obi kwuru na ya ewepụ ya n'ọkụ ya ka eji wee wepụ ya ihe a na ịmara ife a na-ekwu wee jee mmebe ụnụ afụzinụkọ ọtọ ka nsị si wee mazi n'ọnya ọrụ na ọgọdọ wee kee nsị ụnụ afụgozi ebe a nyarịra wee jee debe mana nke tọkarịsị ihe nke chamba chakarịsị ebe a n'ife niile a bụ na unu ewekwa n'iwe mụ na Igwe David o nwekwa nke ọ ya ekwu wepụ onwe m kedu onye ọ si na ọ na-alachagide mikrofon onye mkpọrọ afa ọmụ mmadụ afa biko unu deela onye ka iche na ọ na-ekwu maka ya amezi nwụdo Ọkụchukwu asịrị ka nna kwa mana ife ma ya bụ na o nwere ndị gwa anyị n'ebe a na-azụ ụmụ anụmanụ na o nwere adaka gbara ọsọ
ewe chọrọ adọka chọrọ gide adaka o ewe sị na apụzi adaka na mekwa na abụ m na aja dịrị ya adaka wee sị na ife a na-ekwu amaka nnọọ mma mbụ ya bụ ife a na-ekwu adaka dịka ọfịa bido na amasịrị m afịa ọfụma ya adaka wee sị na ife a na-ekwu na ọ makarịsịa na mma n'anya ọkwa n'iru unu ka m nọ wee na-ekwu na ma nọrọ wee kwuo anọọkwa ma o wee kwuo mba a sị na ọ ma mma mana ka anyị kwuo nke bụ eziokwu ọ bụ na asị na ya ewepụ sọbsidi ọ bụrụ ajọ ife mana tupu ị na-akwado iwepụ ịgwanụ ndị mmadụ etu oyi esi wee gaa maka anyị mana ife a bụ ife na-ebugo n'ife niile enu ghasaa ife niile n'obodo ihe atụ n'alụ gwanụ ndị mmadụ ife ị na-akwado ime na ka oyi esi wee gaa maka na ụmụ nnezi anya kịta ọ dịkazi ka ife atụ alụ na ezigbo ife o butezi mfialụ onye ka nwoke a na-ekwu maka ya Emeka ji wee sị na ezigbo ife maka na oge gara aga ekwu ka eme ife ọ sị na ọ bụrụ ezigbo ife na ahịa eme ya oduzi na nke ọ sị na ezigbo ife mana anyị ma na okwu mmadụ ji aghaba deba ajọ enyobe ka amara ife gbata o ji wee dị etu a ọ bụ na ya bụ nwa oge ojije ma bụrụ ofu nwaanyị amarụ m osifa na ndapụ oke banya wee bute wee kpalịa isi wee kpe ya na ngada wee ṅụsịa ụbụrụ ya wee pụọ obe ọbụla ọ batazi ọ na-akọ ọfụsịrịma ọ na-akọ na-ekwu ife niile ọ na-ekwu nwere nke na-agarịta n'anya ya o nwere ike a na-ekwu okwu nye nwa na-agba egwu ọ sị na otu a ka o si wee dị mana ndị be anyị biko ụnụ afọrọ na afụfụ a karịa ka na ife anyị ọkụ chukwu ka ife nwere ikwuru ife anyị na-eji na-agwepụ onwe na ịdọrọ ịbụ onye obodo mmụọ unu enweniwe abụrụ m onye obodo mmụọ mana o nwezi ka o si wee kọwara ya wee gaba ihe nchekwa n'iyi unu bụ amarụnụ m otu o si kedu otu ihe mfiaramarụ ịgbara mmiri ọkụ ụgbọala kedu otu o si dị n'akụkụ nke gị biko degodere anyị ọkwụ na n'obodo anyị bụ Naijiria kịta kedu otu o si dị onwe ndị na-ele 500 onwe ndị na-ele 520 onwe ndị na-elekwunu 480 amarọ m ego ole ka a na-ele ya n'akụkụ nke gị kedu ka o si dị n'ogbe gị nke bụzi nke kasịzi njọ bụzi na ndị NEPA ahụ ewetaziji ọkụ chaa ọ dịzie ka ife akpara akpa ka nkata fa niile kpa ka e wee megide ụmụ Jehova mana ụnụ mana anyị nwa onwere Igbo kala aka onwere ebe anyị ji azụ eje anyị ncha na ebe anyị gbunye maka na anyị dị ka seed ọ bụrụ ịkụ akụ nọ na vache na varobughị ha mara na mgbọrọgwụ anyị abụrụ ọdịnarị Chukwu mana ka ego si dị n'akụkụ gị ka ego si na ife abụrụ ife amụ ọ karịghị amụ mana nkekwa anyị ma aṅa anya na-emenụ ka ego si dị n'akụkụ gị biko deela anyị ya na-echiekwala anyị ihe a na-enyekwa nkwalite dịka n'ịpịa aka n'ebe edere like ụnụpụ ife a na-ekwu maka ya na onwe enyi m nwoke njụ ka ife si wee kwuru ịma na onye ara si na onye ara nọ n'Aba so na ọtụtụrụ ije dị ya n'ụkwụ plus nwantịntị egwu ya ga-agbara ụmụazị na eke ọha ọtụtụrụ ije dị ya n'ụkwụ mgbe jụọ enyi nwoke a ka esi n'ogbo nna a na-akpọ Dauda onwe si ya Dauda ka ife si wee kwuru o wesị na ọnụ ha alala elu Ọkụchukwu ọnụ ha lara elu Ọkụchukwu ọnụ ha lara elu biko gwanụ nwoke a ọ bụkwa na ọ na-ekwu ya marụkwa na abụkwanụ m Nwachukwu o nwere ihe Nwachukwu ekwesịghị ịnụ mana ọnụ ha alala elu ruo lala olu ọnụ ha alala n'elu uwo ndị ngwa nọ na ihe ndị kagbuo na ọnụ ha alala elu na mba akwụkwọ na ha na-agba bụ ka ife wee dị mma eziokwu na ife kwesịrị ịdị mma dịka anyị si wee kwu ọnụ ose dịkwa na mma iji wee fee opi ọnụ otule ọ dị mma iji wee fee opi mana ọzọ onye ya akwụnye ọnụ na ya akwụnye ọnụ eji ewu egwu ọja ọnụ nsọ iwere ewe egwu ọja ọnụ fụzi ka o si were aga ya mee ka anyị yọba ndị gọọmenti etiti ka fa tinye okwu ọnụ kama ka esi wee budatara ya ọnụ ha ka ọnụ ha ghara ịdịzi n'elu ka ebutuoro anyị ya ndị be anyị biko
Okochukwu ka anyị kwuru ibe a na-aga ka ọ bụ mba anyị ama nkwụzi na-aga anyị si otu ọbụla o si wee dị n'akụkụ nke gị anyị kpọọ Jehova anyị ma na ọ ga-aza anyị kwụnye o nwere ihe na-eme ọdechi ochigodo ya warị ya gota otu a ka anyị ga-esi weta obere nkata anyị kpara ugbu a n'isi njedebe mana amaghị m na ụmụ nwaanyị anaghị eri eke ọkụkọ n'ala Igbo biko tụnyegodi n'okwu a ọnụ maka na asị nka mbunye ụmụnna akpọ maka asị nka mbunye di m nni ọ sị m n'ọzọ eke ọkụkọ na ike ọkụkọ ka m mewetere mana nke a ka mụnwa na nke a bụ ihe na-amasị m nwa ịta tinye n'okwu ọnụ ụmụ nwaanyị ọ dị ata na eke ọkụkọ ụmụ nwaanyị ibe m gwanụ biko zọbanụ m biko maka otu a ka o si ebido biko ọ na-ebido kwadebe dị adị ntọala dị adị ịbịa ka imebie ntọala tinye n'okwu a n'ọnụ maka ihe a bụ ihe ndị mgbe gboo ihe ndị nna anyị ha na-asọ ọ bụghịzi kịta ka a ji ekwu okwu ụka abịara imebi omenala Pọl kwuru ya n'akwụkwọ nsọ na ya bịara ka emebie iwu kama na ọ ka edozie Igwe David biko kene ndị anyị na ha ndị be anyị biko ekene m nụrụ enyi m eze mba ukwu ịdị isi ka ha ma nsogbu adịrị ya